kwenu ọdịmma na-eme mma kwenu ọmụndọ ma kwenu omekadi ha kwenu ori ihe ori ndayo mụrụ nwa kụrụ nwa ya onye mụrụ nwa kụrụ nwa ya maka na nwa dị ụtọ ọ ga-abara gị uru n'ihu maka na nwa dị ụtọ onye na-enweghị mma na-akwa bọọlụ nwaanyị a ga na-akwa bọọlụ gị nwa Chineke nyere nwa zụọ nwa gị azụ ọ ga-abara gị uru gịnị ka ị kpọrọ nwa gị kedu aha ị nyere nwa gị ị kpọrọ ka o si sọ Chukwu ị kpọrọ gịnị ị kpọrọ ka a na-ayọ Chukwu aha ị kpọrọ nwa gị ọ tụrụ nwa gị bido tata zụọ nwa gị ka aha ahụ tụọ ya ka ọ dịrị gị na mma echi dịrịkwa ya nwa na mma echi ọ mụrụ nwa kụrụ nwa ya onye mụrụ nwa kụrụ nwa ya maka na nwa dị ụtọ ịzụcha nwa nwa zụwa gị maka na nwa dị ụtọ ọmụrụ nwa lete nwa ya
ka ọjọọ mere onwe ya ome mma mere gawa n'iru ome njọ chegharịa ka onye si eme ka ekwe ya na-ada ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ekele amaka ekele dị ụtọ ka onye mere ka enye ya ekele ekele dị mma nke onye mere ka enye ya ekele ekele amaka ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ekele dị ụtọ ka onye mere ka enye ya ekele ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ụmụ arụ ọ bụ ekele ka m ji bịa a sị ekele onye akịdị na nke ọ gwara bụ ọgbata ọzọ ekele m na-agara Dr. Alex Oti onye isi ịdị too much anaghị ama aka ihe ọma ị na-emere ụmụ arụ anya anyị abụọ ahụla anyị kwere si gị gawa n'ihu kedu maka Chief Peace Mmadụ nwanne m nwoke ahụ dị mkpa bụ ogologo ime ya ahụ dị mkpa bụ isi ego aga arụkwụghị n'azụ ekele kelere m Chief Dagogo Maazị Kingsley Ugoro atụ Abake ịhụ nwa afọ arụ onye ka m na-ekele ọnwa afọ anyị Dr. Ojogboni Ọjị na ndị NDDC oke nwa arụ ekele ga-arụ unu n'ihe unu mere arụ unu gawa n'ihu ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma onye ka m na-akpọ ọ Maazị Jude Nwosu Crunchies ịbụ nwa afọ arụ ugwu arụ ka a na-akpọ na-aga n'ihu ekele ọrụ na-agara Maazị Aiko Ọnụ a na-ekwu ekwu a na-eme eme anyị na-ekelekwa Kanụ Nwankwọ Papa Ilo ka a na-akpọ ịbụ nwa afọ arụ na-aga n'ihu onye ka m na-akpọ ya ọ bụ ịbụ Maazị Okoro Kanụ Kimmo Original iji anyị mma ekele ọrụ na-agara Maazị Alex Ikwu-Agwu nwata kwọcha aka usoro kere dị ihe one of arụ ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma ka onye mere ka enye ya ekele ekele dị mma anyị na-akpọkwa Chief Mrs. Kate onye chere nwaanyị ọma we are proud of you Ugochukwu dere gị na-aga n'elu oke azụ anaghị efu na mmiri ya bụrụ Maazị Emma Okereke onye arụ ji eme ọnụ anaghị ama aka Mini Valley Lekki Phase 1 Ugochukwu dere gị kedu maka Chief Chikwelu Udezi Choba Karigo ewu nwa afọ ndị arụ ji eme ọnụ na-aga aga ekele dị mma
ekele dị mma ka onye mere kenye ya ekele ekele dị mma ka onye mere kenye ya ekele ekele dị mma. Kedu maka Honorable Mawo Owa bụ nwa ọwa Adamazi na-ekele ihe ọma ị na-emere anyị ekele ka iji ya mere gawa. Anyị na-ekele Adamazi nne nne ya Karụ Achị o meziri nne ya ọ gị nwa bụ ada ahụ ahụrụ gbawo mere gawa. Ana m ekelekwa ezi enyi m classmate Chika Kano Okoro na Amerịka ihe na-eme dị anyị mma onye ọma ka ebu. Ekele amaka ekele dị ụtọ nke onye mere kenye ya ekele ekele dị mma nke onye mere kenye ya ekele ekele amaka. Ekele dị mma ekele dị mma ka onye mere kenye ya ekele ekele dị mma ka onye mere kenye ya ekele ekele dị mma. Ekele dị ụtọ ekele dị ụtọ ka onye mere kenye ya ekele ekele dị mma ka onye mere kenye ya ekele ekele dị mma. Ekele dị mma ekele dị mma ka onye mere kenye ya ekele ekele dị mma ka onye mere kenye ya ekele ekele dị mma. Ọ gịnị na-eme ọnwa arụ na n'ọgbọ na-emegharị n'ahụ na-agba na ya agba egwu rega ọgwụ egwu nganga otu a arụ oge igbegonogo na-eme na ya na-agba na ya na-ero ya ero na-eti ya staịl nganga ka ọ bụ onye na-amaghị agba ọ na-ekwe n'isi nụ ọ na-agakwa aga emere ike emenike ụwa ụwa bụ emenike ihe ọ bụla ị na-eme n'ụwa ụwa bụ emenike Emenike emelike ụwa ụwa bụ emelike ihe ọ bụla ị na-eme n'ụwa ụwa bụ emelike. emenike emenike ụwa ụwa bụ emenike ihe ọ bụla ị na-eme n'ụwa ụwa bụ emenike Emelike emelike ụwa ụwa bụ emelike ihe ọ bụla ị na-eme n'ụwa ụwa bụ emelike. ụmụnne m na ụmụnna m anaghị eme ụwa n'ike ọ nwayọọ bụ ije ụwa onye bụrụ chi ụzọ gbawa ọsọ ọ gbagbuo onwe ya n'ọsọ. Emelike emenike ụwa emelike ụwa ụwa bụ emene na onye ọzọ mere ọ ndidi bụ ije ụwa onye bute dọla onye bute paụnd ọ bụghị ebe o biri onye ya na-eso anaghị eme ụwa n'ike ọ Chukwu ga-enye gị ngọzi ọ Chukwu ga-enye gị ụba ọ bụghị ihe nke i chere n'obi ka ime ya ka ime ya ọsịsọ ọ gaghị adị Chineke mma n'obi ihe ọbụla nke i chere n'obi gị ma tụkwasị Chineke obi ọ ga-emere gị ya. Aka na oke sere ogwere maa mmiri anwụ kọrọ ogwere ọ gaghị aka oke ihe ọ bụla ị na-eme n'ụwa ọ nwayọọ nwayọọ atụtụwa small small atụtụjuo nkata ọ na-aga obi eju oge oyi arakwa na Chineke ziri ụmụ ya ihe dị ọkụ ka dịkwa oyi nara ga-aba ụwa n'ike ọ gbasiri ụmụ ya nwa m tụrụ ji tụrụ mgbọrọgwụ maka oge ụmụ marakwa na onye ndidi na-eri azụ ukwuu ọkwa nkịta nwere ndidi na-atọ mkpụkpụ siri ike onye mee n'ike ọ na n'ike ihe ahụ ị ga-emekwa n'ike ga-adịkwa ebe ahụ. Chere oge Chineke ka mma ihe edere edego ya ọ ga-agarịrị na nkwudobe. Onye ọsị ga-amụ nwa ga-amụ nwa onye ọsịkwa ga-egbe ego ga-egbe ego o nweghị mgbochi naanị oge ahụ akwa mgbochi bụ nkewapụ eme n'ụwa n'ike. Ọ bụ gịnị na-enye gị nsogbu? Ọ bụ enweghị nwa ọ bụ enweghị ego ọ bụ ụlọ ọ bụ mmadụ na-esogbu gị enye na onwe gị nsogbu naanị mgbe ndidi oge Chineke ga mma. Ọ bụ gịnị na-enye gị nsogbu? Ọ enyi gị nwoke ọkarara gị nwere ụlọ ọ ka gị nwee ego ọ ka gị na-agba moto nwere ndidi oge Chineke ka mma emela n'ike nwayọọ bụ ije ụwa. Ije ụwa bụ step by step slow and
oji were zoro gị nri nwayọọ. Atụrụ sịrị ihe ahụ nkịta hụrụ na-abụ ụja na o tere ewu ahụrụ ya na-ele ya n'anya ka a were zi gị na na-eme ụwa n'ike. Ihe okenye nọ n'ala hụ nwata dịgogodi n'elu ọ ga-ahụ ya. Ọwụkwa otu akpụ ilu na-ada n'ọnụ ọwụkwa ka o si atọ. Ọkwa ka ị mara otu isi hụ ụwa ọwụkwa otu a ka ụwa dị. Ụwa dị omimi, ụwa agbakwa ọtọ. Nwanne m emena ụwa n'ike. Ofu onye gara ịkwụ ụdọ ya ọrụ n'ebe ọ ga-akwụ ụdọ yipụsị akwa ya rigo n'elu ka ọ kwụ ụdọ ole anya n'ala hụ onye gara ọchịrị akwa ya. Onye nke ahụ si na-ewu nwanne nwere akwa ahụgo m akwa dị mma nke m ga-eyi ya nwa nọ n'elu n'anya na ụka onye ọzọ na-achị akwa ya. Ọ rịpụtasi ọnụ nwa onye nka mma n'ụwa ka m gwara godi maka nke onye adịwe ya. Biko nwanne m emena ụwa n'ike, anaghị achọ ụwa n'ike. Ụwa bụ nwayọọ nwayọọ were ka ahụ mara ọ bụ onye ọnọdụ gị ka mma tata. Nwanne m emena ụwa n'ike, ọ ga-adịcha mma. Ihe nkwenu ọ dị mma na-eme mma kwenu, ọ bụ ndụ ọma kwenu, ome ka di ha kwenu, ori ihe ori ihe. Ọ gịnị na-eme? Ọ nwarụ nọ n'ọgbọ na-emegharị n'ahụ na-agba na ya agba. Egwu reke ọgwụ, egwu nganga. Otu a arụ oke ibekono na-emena ya. Na-agba na ya. Na-ero ya ero. Na-eti ya staya nganga ka ọ bụ onye na-agbaghị agba ọ na-ekwe n'isi nọ ọ na-agakwa aga. Arụ mma mmanụ oke Igbo mma mmanụ maazị nụ ori ihe adoyokoyo ada nwere nke ka ibi ogo. Adoyokoyo ada nwere nke ka ibi ogo. Adoyokoyo unu kpatụrụ m ada mma Adoyokoyo ada nwere nke ka ibi ogo. Adoyokoyo ada mma m. Adoyokoyo ada nwere nke ka ibi ogo. Adoyokoyo Ada akpa ada ọma m. Adoyokoyo ada nwere nke ka ibi ogo. Adoyokoyo Ada ọra nnukwu ada. Adoyokoyo ada nwere nke ka ibi ogo. Adoyokoyo Unu kpọwara m ada mma m. Adoyokoyo ada nwere nke ka ibi ogo. Adoyokoyo Adaoze ada oyibo. Adoyokoyo ada nwere nke ka ibi ogo. Adoyokoyo Adaobe ezi nwa m. Adoyokoyo ada nwere nke ka ibi ogo. Adoyokoyo Kpọtụrụ m ada mma m. Adoyokoyo ada nwere nke ka ibi ogo.
adoyokoyo adamaka adamazo adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo ndị anyị na-ahụ n'ọgbọ bụ ndị ada arụ ada eji eme ọnụ ada dị mma ada eji eje mba ha pụta obodo eburu ọkụ ada nwere keke ibe ya ogo adoyokoyo adoyokoyo ada nwere keke ibi ogo adoyokoyo adoyokoyo ada nwere keke ibi ogo adoyokoyo kpọtụrụ m adamazo adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo unu gbawara m ada ukwu m adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo asị gị gbawara m ada ụma m adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo ada oyibo adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo ada eze m adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo ada ugo m adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo onye ka m na-ahụ n'ọgbọ adoyokoyo ada maazị ada ejeje mba barista Joy Chioli nne m ịdị anyị oke kedu maka ada maazị Nneoma Okoronkwọ ịnọ na London nne m ịdị oke agaghị m echefu ada maazị Cordelia Okwuonne ya o meziri nne ya ọ gị bụ prezident anyị na USA Karigo ezi ada Agata Obi nwanne dị na mba adoyoko ka ebu Madam Nene Okoro Lizzy Best ọ bụ gị bụ osiri ọha nne m jide ka iji kedu maka ada oyoko ada Ijeọma Ọkpara VP anyị na Lagos branch ada maazị Chinenye Nwaka second vice president Lagos branch ịdị anyị mma ada oyoko ada ukwu Chinyere Iro ọ bụ gị bụ Sidaba na Aba Owerri Road Aba Abia State nne ị na-eme ọfụma Karigo onye ka nna n'olu ya ada maazị Jane Ọnọ ezi ada na ndị Izo kedu maka ada maazị Mmala Nkasi Okoro ezi nwanne m ịdị oke ada maazị Ogechi Nwakamma Meremesi ya nne ịdị mma achara ugo nwanyị nne adịghị ama aka ịdị oke nne kpọwara m ada mma m adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo biko kpọtụrụ m ada mma m adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo kpọwara m ada mazụ adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo asị gị kpọwara m ada oyibo adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo kpọtụrụ m ada mma m adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo ada anyị ji aga mbale adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo ada akwa ada ọma m adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo ada oyibo adoyokoyo ada nwere keke ibe ya ogo adoyokoyo oke Igbo mma mmanụ Arụchukwu mma mmanụ ori ihe oridanyo ụmụrụ oke Igbo unu bara ụba unu mara mma unu nọ n'ọgbọ na-agbaghị agba ka a na-ahụ ihe unu na-eme oke Igbo bara ụba ha mara mma oke Igbo bara ụba ha mara mma ụmụrụ oke Igbo bara ụba ha mara mma ụmụrụ oke Igbo bara ụba ha mara mma ndị ọdịmma na-eme mma bara ụba ha mara mma ndị eji ego ebe nganga bara ụba ha mara mma o mere nke ha aka
bịawa arụchukwu ike ịlụ nwaanyị na arụ ị ga-ahụ ihe dị iche na nke ndị ọzọ. Arụ anyị zuru ebe niile, ọ dị na Nkwere, ọ dị na Chukwu Atọ, ọ dị na Ajala Enugwu, ebe niile ụwa gara ị ga-ahụrịrị onye arụ ebe a. Arụchukwu ndọma ndọma na-aga na-aga agaghị akụ n'ala Igbo ma ahapụ ịgụ arụ. A kwụsịrị igbu ejima ọ na-arụ ka osi n'ebe Amerịka. Arụchukwu nọ n'ime ya. Ebe ọbụla ị gara n'ụwa ị ga-ahụrịrị ndị Arụchukwu. Ebe ndị arụ na-adịghị ị mara na obodo ahụ a ga-aga n'ihu. Ndewo ụmụ Ọrọka Igbo, ndị ọdịmma na-eme mma, ndị o mere nke ha aka, ọmụ ndị ọma, ojiji ọjaga mba, ụmụ Ọrọka Igbo, ụmụ Ọrọka Igbo, anyị mere nke anyị ka ọdịmma na-eme mma, ojiji ọzaza oko, oji motaga mba, anyị bụ bekee mpụ, anyị bụ ndị Ọrọka Igbo, anyị bụ ndị Ọrọka Igbo, ndị agọziri agọzi, ọmụ ndị ọma, ọlụ ndị ọma, ọdịmma na-eme mma, ojiji ọjaza oko, arụ ndị eji eje mba ka unu bụ ụmụ ọma ụmụọma. Ọnụ wazara ugbu a na-agbakwa egwu ebe a na-agba na ya agba. Otu a ndị arụ nọ n'ọgbọ na-aga na-aga na-akpara ya nganga. Ịma ihe eji mara arụ nganga bụ ihe unu nọ n'ime ya. Egwu kwu egwu kwu egwu ure na-aga aga. Ihe ọma ka anyị na-achọ, ihe ọma ka anyị na-achọ, ihe ọma ka anyị na-achọ, n'ebe anyị na-arụ ọrụ, n'ezinụlọ anyị, ebe anyị na-azụ ahịa, nwa dị mma ka m na-achọ, ego dị mma ka m na-achọ, ụlọ dị mma ka m na-arịọ, Chukwu na-agọzie m, ihe dị mma ka m na-achọ, ihe ọma rute dị m aka, ihe ọma rute ụmụ m, Chukwu nna chetakwa anyị, ihe ọma n'ụtụtụ, ihe ọma n'ehihie, ihe ọma n'anyasị, ihe ọma gburugburu, n'ala Abia steeti, n'ala Naịjirịa, n'ala arụ niile, n'ala ngwa niile, na Imo steeti, n'ala Igbo niile, ihe ọma ka anyị na-achọ, ihe
ihe ọma ihe ọma ruo n'ụmụ ahụ ihe ọma ka anyị na-achọ ihe ọma gburugburu ihe ọma ka anyị na-achọ ihe ọma n'ebe niile ihe ọma ka anyị na-achọ ihe ọma ọpụpụ anyị na-abata ya ga-abụ ihe ọma ihe ọwụ na anyị metụrụ aka ga-abụ ihe ọma ebe anyị na-azụ anya ihe ọma ebe anyị kụrụ ugbo ihe ọma n'ebe ụmụ anyị nọ ihe ọma ga-erutu anyị aka Chineke ga-enye anyị ya otu a ka ọ ga-adị n'aha Jizọs onye mee mma o merụo ya ime njọ imerụo gị otu a ka ọ dị egwu dị ya ya na ihe ọma ka anyị na-achọ ihe ọma n'ezinụlọ anyị ihe ọma ka anyị na-achọ ihe ọma ihe ọma ihe ọma ka anyị na-achọ ihe ọma ihe ọma ihe ọma ka anyị na-achọ ihe ọma ebe anyị na-arụ ọrụ ihe ọma ka anyị na-achọ ihe ọma n'ebe anyị na-azụ ahịa ihe ọma ka anyị na-achọ ihe ọma n'ebe anyị na-arụ ọrụ ihe ọma ka anyị na-achọ ihe ọma n'ụlọ akwụkwọ anyị ihe ọma ka anyị na-achọ ihe ọma n'ebe ụmụ anyị nọ ihe ọma ka anyị na-achọ